Ajagu. Ezumezu. I na-akwado gị ọbọ. I sị na ihe bido taa dọwala anyị ile. Ise. Ebido dowe leke, duwa loyo, duwa na ọkụ. Anyị bụ ụsọ ọrụ agha akwa na-eji iwe na ọnụ mmadụ bụ ọnụ Chukwu. Ọnụ ka Chukwu jikọ ụwa. Ọnụ ka Chukwu jikọ ụwa. Okwu ọnụ, ya bụ okwu ọnụ ahụ ka anyị ndị amụma ji aga. Oke anyị akwa n'ewu. Ebe anyị na-eme bụ ka ọ dụrụ nwoke mmadụ nwaanyị mma. Ọ ya adụkwula anyị nwa mma. Anyị nwa na-eme ka ọ dị mma. Ọ ga-adụkwula anyị na mma. Na esi abịa naanị Igbo n'azụ ya ka eji ya na-eketa oke iwe ọma. Iwe ọma ahụ ka anyị na-ayọ. Esi na nna atụcha ọrụ akwụ na-akpụcha. Site n'isi ruo n'ọdụ na-akpụchapụgo ya ọrụ. Kpụchapụ ya azụ. Ka aka na-ekpucha ya aka ekpe. Okwu n'etiti mmadụ si na ele ka anyị si mee n'obu niile. Nke obu niile. Asị gị chake na ị ga-adọ ile, bido taa dowe ile. Abịa naanị Igbo n'azụ. Ihe ọma ka ị ga na-eweta. Anyị si ihe ọma ka ị ga na-eweta. Onye ma ọvọlọ. Anyị si na onye bụ ọvọlọ. Anyị ji awake gị ọbọ. Anyị si na anyị ji ọvọlọ awake gị. Akpụchapụ aja iwe ọbụla. Anyị si na bido tata. N'ibe anara aga iwe ya ebido gawa agawa. Ọ ka anyị kpere. Anyị si ụzọ ọbụla chile echi ka anyị na-ekwu na tata bido ụbọchị taa gaba bụ abụ na ọ ga-ụzọ ya emeghe. Ka ọ bụ na bụ aka ndị ajọ mmụọ nke bụ aka ndị ajọ mmadụ anyị si na tata dị iwe na unu ya ebenye ugbo. Anyị enwela onwe anyị. Anyị si ndụ anyị na-alụlụ ọlụ. Anyị si na aka ọbụla ji okeba na ngọzi anyị si na tata ka unu ya ebi ogbo. Iwe ya ebido gaba alụba. Ezinụlọ anyị, ụmụ nwanne anyị, ikwu na ibe anyị n'ọbụla ụzọ echila echi ma iwe anara aga na bido tata na gị ọbụ na ihe emeghe ụzọ ya emeghe iwe ya ebido gawa agawa. Ụmụ agbọghọbịa ndị na-achọ di, ndị ụdị bụ mkpaba, ndị onye lụọ agbọghọbịa lụọ oge ịnụ di ọnụta ezigbo di, ọmụta ezigbo di, ọmụọ ezigbo nwa na tata na ihe emeghe ụzọ. Anyị si kolobịa lụọ oge ịnụ nwaanyị ọnụta ezigbo nwaanyị amụta ezigbo nwa. Anyị si na bido taa na oyi emeghe ụzọ. Ọ bụ na webu n'obu anyị na ọ ga-afụta ibe na ndị nne na nna mụrụ anyị. Anyị si ibe ba gheli ibe anyị ji azụba ibe anyị ji ihe neba nke akọkwana anyị. Anyị si na tata gị bụ ọbụla emeghe ya bụ ụzọ. Ndị na-achọ ọrụ, ndị na-achọ kọntrakt. Anyị si na tata na oyi eme bido meghebe ụzọ. Kọntraktị ọlụ ga na-abịa alụba aka nne aka ekpe. Na anyị si ndị uwe n'ọgụ anọ n'ọlụ na-alụ ọlụ. Anyị si oke lụlụba n'ọlụ ya na-eluba aka. Anọghịba anyị kwuru. Anyị si ndị ọlụ oyibo. Anyị si promoshọn ya ka anyị gọọ n'ọgbọ. Anyị si gịwa ọgbọ ihe na-emeghe ya bụ ụzọ. Anyị na-ayọkwa ndị na-azụ ahịa ọzụzụ. Onye kpọrọ abịa anya lee ọzọ ya nwee ulu na tata na gịwa ọgbọ ga-emeghe ụzọ. Wee na-ayọ n'isi ndị arụ adụrọ, ndị na-enwe arụ ọkụ, ndị nwere nsogbu dị iche iche. Anyị si na tata dị iwe na ụzọ ga-emeghe. Ya bụ arụ ọnwụnwụ n'ụlọ ya ebufie. Anyị si na ọ gị ọkpaka na-agba n'udu mmiri, ị na-agba n'ọkọchị na-agba n'udu mmiri. Iwe ọbụla bụ ajọ iwe ka ihe eje gbaghee ụzọ gbachapụ. Nke bụ ezigbo iwe ka ihe achịkọtala anyị ọnụ. Na ọnya bụ ibe anyị gọọ n'ọgbọ. Iwe ọbụla bụ oke anyị na ọ ga-elu anyị aka eke oyi abụ nkwọ. Nke ọbụla anyị kwere abịa si na ihe emeghe ụzọ olu anyị aka. Anyị ejiri oke mmadụ na ibe anyị na-ekwu okwu bụ oke anyị ka anyị na-ayọ. Na-ayọ iru ọlụ
unu tiwo ịbata n'obu anyị ka anyị zọta ya ndụ n'ọrụ anyị kwuru anyị ga-azọta nwoke ndụ zọta nwaanyị ndụ zọta obere zọta nnekwu zọta onwe anyị anyị ga-azọtakwu onwe anyị zọta ikwu na ibe anyị n'ọrụ anyị kwuru n'ọnya bụ ibe gị ọbọ ruo mmemme ọbọ anyị na-eme tata wee sị unu ezumezu ọbọ ka unu lie ibe site n'aka ndị ọbọ ọkpaka na-agba n'udu mmiri anyị na-agbalụ onye ukwu na-agbalụ onye nta wee sị na ọmụrụ Chibuzo nwa nwoye bụ ọnwa bụ mmiri nwere ọzọ Igbo ndụ aka ji ọbụ ebe na aja Egbenamma eji egbu ndị iro wee sị na ele ekwule n'ọwụ ka anyị na-ekwu ya n'ọgbọ niile na-ekwu ya n'ọra anyị sị unu niile ezumezu ndụ si ka anyị kụwa mbe anyị kụwa ka anyị kụwa na anyị kụwa ọta anyị si na agbagọ ndị ga-akụwazi anyị na-akụta ego na-akụta iwe akụkụ na-akụta iwe enwenwe na-akụta mmeghe ụzọ akụta agali owuwe ego oyibo ndụ si ka anyị kụwa n'okwu na ụka bawo n'okwu na ụka mebe ọbịa ya egbu anyị gbuo onwe ya ọbụrụ ajọ mete evulu ọ nyekwanụ baba gbaba mmiri enwelo ịgọ ka ọla ekele m Chukwu okike ekele m Ichie anyị si na tata bụ agba n'olu na omume n'oge iwe ọgbọ mmemme ọgbọ onye ka anyị na-eme tata anyị si ọgbọ niile wụ ọgbọ nna nna anyị ra ọgbọ onye bụ okpu na ngwulu dike ọwọ gị wụ ọka ọwọ gị wụ ọka ji wee dị ebube a sị unu niile ka unu natara ọwọ gị wụ agbị wụ nna mụtara nna anyị a sị ka unu natara ọwọ gị wụ agbị a sị gị batara anyị wee kwuoke gịwa ọgbọ gịwa adị ijọ a sị gị bịara ọgbọ gị bụ oyo a sị gị bịara ọwọ agba ịma ọgwụ a sị gị bịara ọgbọ gị bụ ọgbọ nwụda agbe a sị gị bịara ọgbọ nwa ọka agbe bịara ọba egwu ọnwa agbe asị nke bịara ọba amazụ agbe asị nke bịara ọba okoye agbe bịara ọba ọkọnkwa agbe bịara ezumezu ọrụ anụ ụmụokpu ezumezu ọrụ anụ ọka ezumezu ọrụ ka anyị na-eme mmemme tata wee sị na m ejere ikwu nne m ọgbọ gị bụ nwaokolo Ogbuagụ n'inyi na-ese omile bụ na abụọ winyi Enugu steeti a sị gị bịara ọgbọ gịwa na jemba mmadụ ọzọ Igbo ndụ a sị gị bịara ezumezu ọgbọ si n'ikwu nne m a sị ka unu bịa nọ mmemme ọgbọ anyị na-eme tata o wee kuwe ọgbọ si olu ọgbọ si Igbo a sị unu niile bịa na nwoke si na ya jọrọ nwaanyị si na ya jọrọ ma ọgbọ ma onye ji n'aka ma ọgbọ tigbuo ịnya olie ifie nọọsụ ọgbọ ma onye ji n'aka wee sị na onye ka anyị were adọtu na-akpọkụ unu bụ ezumezu ọrụ ọgbọ ezumezu niile nọ n'obu a sị ka unu gbakọta aka ọnụ na-anyụka amịrị ọnụ ọgbọ iwe ọbụla siri ike a sị na agha na-eme ọdụmve maka na mmụọ na mmadụ na-eme iwe siri ike ọdụmve nke mmụọ na-ele anya owelu mmadụ weta mmadụ eme ya ọdụmve nke mmadụ na-ele anya mmụọ enye aka mee ya ọdụmve si na mmụọ na-eme iwe siri ike mmadụ na-emekwa iwe siri ike ma iwe anyị na-ayọ unu bụ na unu bụ mmadụ na mmụọ ga-anọkọ ọnụ nke ọbụla anyị yọrọ n'ihu ọma ka unu nye aka meela anya olu anyị aka si na ele anyị kwu ka ọ ga-adụ na anyị ezeghị iwe iwe ka anyị zelele na anyị si anyị malụ mebe ile ọ na ya makwa wee mebe ile
okike na-arụbu n'agụ iwe kwu ka a na-eme Chukwu okike anyị si egige bịara eze ụmụ mmụọ anyị si egige bịara nke mmụọ na-eli aja anyị si egige bịara anyanwụ na agbala anyị si egige bịara anyị si n'ọsọ ụmụ onye ikele gị makwa onye ihe eke ma onye ihe eke amara anyị si na chi tata bụ n'oboru mmemme anyị na-eme tata bụ mmemme nkwado ọgbọ anyị si gị ọrụ anyị na-akwado dịka isikwu unu bụ ndị ichie esikwu anyị si n'oge ọgbọ na-eme ihe siri ike ọdụ nlo na oge nwa na-emekwa nke abịa n'anya n'elu isi wee kwue na ọwụ ka anyị si wele emeghị wee si na tata ka a na-enye gị nri anyị kwadoro dịka isikwu anyị si na bido tata na ihe wetara iwe ọma anyị si na nkwado a na-akwado ghara abịa ghasa aghasa ihe abịa wuru mweta iwe ọma na iwe ọma ka anyị na-achọ anyị ya azọta nwoke ndụ zọta nwaanyị ndụ ihe ọzọtara anyị ndụ zọtara ndụ na-abịa n'obu anyị ịzọtawa ezinụlọ anyị zọtara ikwu na ibe anyị merelu ndị ọbụla chọrọ iwe ọma anyị si ndụ si na ọkara ma anyị ka anyị bụ n'anya a sị bụ pịacha anya ndị na-ejere anyị aja ije ụkwụ tọba n'ije ndị na-agwọrọ anyị ọgwụ watọ n'ọgwụ anyị na-akpata ego ndị na-agwọ ọrụ ndị bịara ọrụ n'obu anyị na-eme nte ime ọgwụ a sị ndị babụ ndị ga-atọkwa n'ọgwụ abụ ndị akpataba ego akpatakwu enyebe abụ ndị wee lie n'ọnụ lie alụba n'ọnụ n'ọnya bụ ibe anyị na-ayọ tata anyị sị tata anyị na-eme mmemme gị bụ ọbụ ọ na anyị malụ meru dukwila ọ na anyị mara wee meru dukwila anyị sị na ọ gị bụ ọba Ajagu anyị sị gị ezumezu nọ na Ajagu ezumezu nọ na arụbụ n'agụ anyị sị ka unu nataba anyị sị nye gị bụ ọgbọ ọ bụrụ ya gbakọta bụ isi nọ nke agbala bụ onye nwudoro iwe anyị na-ayụ na anyị aghazi na-ata ahụhụ ọlụ anyị ọbụla ma Ajagu ma nke enu ma nke anyị nọ na be anyị akpọtụ unu nya dịla anyị mere unu iwu unu nye unu oke unu a sị ya wụrụ odo n'igbo ọ iwe anyị na-ayọ unu ma unu arụbụ n'agụ wetewela anyị iwe ọma oke anyị niile dị n'ezi unu ji ewetewe ya ndị niile ji anyị ụgwọ unu ji gbatawa ụgwọ unu ka ọ baa anyị aka jekwanụ mebenụ ndị mmadụ iwe ọma jee mebenụ iwe ọma maka na unu melụ onye ahụ iwe ọma o wee nye unu anọghị ya ndị unu megoro iwe ọma emelu a sị unu jee ka unu metụrụ aka n'obu ka ha bịa mmalụ ibe ba ga-emelu unu n'ebe ọ na-alụ ka o si eli mgbe si na ka anyị na-amaghị nzu na nzu na-ama unu tata na-ama gị ọgbọ tata oke ịma m nzu emeuchi bụ ụzọ nwa nwe oye gbuo nwa bụ mmiri enwele ọzọ igbo ndụ aka ji ọgụ ga ebe na-aja Egbenamma eji ebu Ndilo ị na-ama m nzu na-ama ụmụ nwanne m na-ama ndị ọyị m na-ama ikwu m na ibe m na ndị chọrọ iwe ọma ndị chọrọ udo anyị maba nzu udo bịala onye ọbụla wee sị na ihe ọzọ nna ya okwu unu ndị si ka wa bịa mee anyị ajọ ire nye ọbụla pajire n'obi ajọ iwe ọbụla nwoke ma nwaanyị ma o si esi ma ọ nwanne anyị ka na ike ọbụla onye anwụ esi na iwe onye tụrụ ọ dị ya onye ahụ welie na iwe gị bụ ọgbọ ghara ajọ iwe ọbụla ya bịakwute anyị gbasa anya ezigbo ibe ha abịala anyị ọdụ n'otu bịakọta ọnụ nọ ya bụ ibe anyị na-ayọ na ya yọrọ echelu mmadụ anyị chekwelu mmadụ ajọ ibe ahụ bịala anyị ibe anyị kwuru anyị si n'ọya ka anyị gọọ n'ọgbọ si na anyị na-ama unu uwe ọgbọ ezumezu si onye ọbụla delu uli delu mma iwe ọma ka anyị na-agọ n'ọgbọ iwe ọma onye zuo anya ya lụọ anyị aka ya lụ nwoke ya lụ nwaanyị anyị si na ibe ọzọ anyị na-ayọkwu unu ndị ji biteli ndị si na enwere ka ibe anyị na-eme ga aga a sị ibe ọma emekwe n'elu wa nọ ibe anyị na-ekwu ndị ọnọ n'ụlọ malibe zuru n'abịa ndị ọnọ na nde abụọ ọma
ọyịba anyị kwuru anyị si ka anyị gọrọ n'ọrụ ka ọ ga-adụ ihe ekutebe ego kutebe ego emebiwe ọgwụ agwọ n'isi nwoke ọgwụ agwọ n'isi nwaanyị welefunu ya ewetebe emebiwe aja ire onye ọbụla bata n'obu anyị wenye gị wọwọ tie na ya adịghịla anyị si unu bụ ndị ichie unu niile gbakọta ọnụ maka na ebe onye na-alụ ka o si eri anyị si na-ele ụzọ unu mara anyị izu amafu na anyị unyi maka na iwe ọbụla a na-ayọ bụ iwe ọma onye ka anyị na-ayọ anyị si na ọrụ ana anyị si mmụọ niile dị n'isi ijele aja na tụọ nzu ngene tụọ nzu n'ọrụ ngene iwe ọbụla ọbụ eji eme iwe siri ike ọdụ nre n'ọnya ka anyị nọ ọgbọ oriri unu niile na anyụka amịla ọnụ ọgbọ ụvụvụ anyị zadunukwa na-akwa agbajie wee ezumezu anyị si unu niile tụọ ọnụ nzu onye kwuru ya ka o ji na ya machara ndị dị ndụ ahụ ndị nwụrụ anwụ edo na-edo obodo iwe ọma ihe niile dị mma bụ na mmiri ka o si abịa anyị si na ogogo na oyi ogolo odo n'igwuru maka onye kwechi ekwe anyịla ikwu ka ọ ga-adụ mmadụ agha agbaghị ya mmadụ aghara agbaghị ya n'odo n'igwu ka ọrụ ọnụ mmadụ bụ ọnụ chukwu ọnụ ọkandị bụ ọnụ nna ya n'ọnya ka anyị na-amaghị edo ka odo nọ onye iwe na-ewe nye ewezinye unu wetara iwe ọma onye iwe na-ewe nye ewezinye ọya na-abụ odo n'igwu odolu nwoke ya dolu nwaanyị odolu ikwu ya dolu ibe anyị si na ọjị ka nji ọjị nji gbalụ ọ gbara aka ụba dụkela unu si wee weta ya anyị emelie unu na anyị chọrọ iwe bara ụba anyị chọrọ iwe liri nne wee sị na iwe anyị gọọ na nzu ya ka anyị gọnyere ya ka anyị na-agọ n'ọjị si na ọgbọ ga-esoro ọbụla na anyị enye unu n'otu ka unu mere anyị iwe gbara otu anyị si ele isi wee ihe emela anyị iwe gbara otu elu m iwe gbara otu na iwe nna ya ọ na-elu m ya na-elu ụmụ nwanne m na iwe nna ekwu wee sị na ọjị ọzọ ka m ji n'aka si na ọgbọ ga-esoro ọbọ lee anyị si ya malụkpedo n'ele ọbụ na ya ma kwakpe okwele mala ele ego na nsọ n'ọnwa ka anyị si na nkenele unu achịkwa na ya bụ ọjị ahụ na ọ gbakwalụ aka ụbakwa ihe riri nne ka anyị ga-abụ n'ọnya bụ ọjị ọbọ ọsị na ihe riri nne n'ọnya ka a ga-abụ anyị kenele ọbọ ọnya ga-esi n'ite akwụnatọ ọnya ka anyị na-eme taa ya bụ nkwado enye ya bụ nkwado ahụ ka anyị na-ayọ nkwado enyemaka unu bụ ndị ichie na-arụbụ si ya bụ nkwado ihe akwado anyị na ya bụ ọbụ anyị na-akwado tata na anyị nkwado aka nri na anya n'aka ekpe anyị si na ihe na-echedo anyị ya na-echedo anyị ọbọ solo ọbọ leno ọsị na ọkwụ n'ata ahụ ka ha na-echekwana ya bụ nne eche wee sị na ya bụ akwụ n'atọ na ahụ na-echekwana ya n'odo n'igwugwu n'odo golie anyị si ya bụ odo n'igwugwu ka ọ ga-abụ anya ka anyị na-agọ n'ọgbọ anyị si anyị na-agọ n'ọgbọ ka odo n'igwugwu ekele m ọgbọ onye tala ọjị aṅụ mmanya anyị si n'ọrụ n'ụlọ ọgbọ nna nna anyị ọrụ Igbo
ọwụọra ọwụwa azụ ṅụọ mmanya na-eke ise ṅụọ n'oye ṅụọ na abụ ṅụọ na nkwụ abịa naanị Igbo na-azụ anyị sị gị wetara ihe ọma ofuwe aja ibe anyị sị ka unu ṅụzuo mmịa ṅụzuo unu mmịa onye nye ya nya ibie onye nye ya nya ibie anyị sị onye nye ya nya ibie onye ya na ibie ana nwo awo no wo mo ndun won afọ ori ni na no agu no no awo no wo mo ndun won afọ owo ezu o na kwa nwa Okay, no, go. I just sit here and put it in. I don't know about it. Can I know? Umaya kweme na nyi ya ere ni ni. I saw you with you on my wolf ride you. Yes. You ran in your dinner, I can maybe. I will tell you. Okay, but okay. Oh, you see now, then you can't get memo. na work on Now, work on. I know what. I can't have more. I say no. Now go cook. Na-enye oke ọkụkọ ebe na ọgụ ka imenụ m oke a ga-enyekwu unu nnekwu ka imenụ nnekwu anyị si na bido taa na ihe adịghị ile na eke n'oye dịwa na awa dịwa na nkwụ aka m ji bido gị wa ọgbaghara ile ji na ya kwemerụ n'anyị a wee wetara m ngọzi weta m ihe ọma ahụ ka anyị na-ekwukwe ya n'isi ụmụ nwanne anyị gbara anyị okirikiri na isi ikwu na ibe anyị siela nkwu ka ọ ghara mgbe ịgbu anyị ogbu onwe ọ na-arụ ka ukwu a na-emekwa ike amụ mere
Ekeneyo, I say over. Now what you did, Jawan, or what you doing? You and care with Neku, and give over as a king Neku. Eh? The Memee Neku Neke. Nyelo ndụ niile na-abata n'obodo anyị alụọ ma ndụ n'obodo oyibo iwe ọma merelewa o melewa lota anyị n'ọra na azụ ma ndụ n'obodo a agba mbọ anyị na-alụ ụlọ iwe ọma merelewa melewa lota anyị na ndụ niile nọ n'obu na-enye aka na-enye nkwado iwe gbasara ụnụ ndị ichie ụnụ ga-agọziwa n'iwe anyị na-ayọ iwe webu n'obu aftara alụghị iwe ọma ba na Gawa ji nwoke ma nwaanyị echere n'isi onye ahụ mete ya vuru. Gawa ji nwoke na nwaanyị eche n'isi ma nwa ma ezinụlọ onye mete vuru. Na ya iwe anyị yọrọ unu. Wee sị na ya ka anyị na-enye unu nnekwu. Unu ma anyị nnekwu. Unu ma anyị nnekwu. Trong nhiều. Ekene m ụlọ anyị si onye ọbụla onye tala ọjị ṅụọ mmiri ya na unu bụ ndị iche taa oge unu ji were akpọzi n'anwụlọ anya ka anyị nọ iwe a na-akpọ anwụlọ na na-enwe obu anwụlọ wee na-echezi ire ndụ si enu na iwe a na-eme iwe egozi na-erie nri anya bụ anwụlọ bụ iwe anyị si na-ekwe na ihe ka unu kpọọ ndị na-akpọ n'ụkpọ ndị anaghị akpọ wee ndị na-akpọ n'ụkpọ ndị anaghị akpọ wee na ọdụ esi na-eme ndị aka anaghị akụta iwe onye ọbụla ndị nọ n'iru kpọ ndị nọ n'azụ pụọ nọ ka o soro ọrụ ọ ga-adịkwa n'Igbo a ga-adị n'oyibo anyị si n'ọrụ oyibo anya ka anyị si na ya adị n'Igbo dị n'oyibo aka o weta wee so ya bụ mmiri oyibo n'anya ka anyị ji anyị adị n'Igbo dị n'oyibo oyibo oyi oyibo la anyị oyi na-eke anya wee ike n'enyi anyị nyere mmiri oyibo enwụọ anyị wee anyị nyere iwu ihe masịrị anyị masịrị ya na ọrụ anyị ọ bụ na kelee
So. Kwa nke unu rabọọlụ m. Ebeli ọkwa. Emeri go púpọ̀ yìí la bọ́ lọ́hùn. Ebeli ya ife ebeli ya ọkwa. Emeri yẹ pọ̀. Nyeri nwere ilo ka ịgọ ka ọ lẹ. Anyị sị na ọgbọ ga-esoro ọgbọ lee nọ. Ise. Na bido tata na gị wọwa alụwago ọlụ. Ise. Akemgbe anyị ji were eme anyị na-agaghị achara acha. A na-achakwara ya n'akụkụ nwanne. Na tata dị ire na Ịbaga aka. n'ịgwọgo anyị na ịbaga aka na anyị enwego olu. Na tata dị ire na anyị ebido tie ya n'ala n'ọlụ. Anyị sị ọgbọ ga-esoro ọgbọ lee nọ. Ise. Ka ọ ga-adị. Eke oyi. Anyị sị na ọ ghara adịghị otu isi Owe du ilẹ̀ ise. Ọ na-ekpiri. ekerezi ọma. Eke nga adịghị la nwaanyị akwụkwọ n'obodo. Ọ ghara abụ ya nkwụ. Mmiri nwere ilo.